Usegundi webido kwalano Usegundi bamalitelano Usegundi babalitelano Webido kwalano Ekweji bamalitelano Imanu usegundi webido kwalano Mereji maranibo Usegundi bamalitelano Webano webido kwalano Usegundi babalitelano webido kwalano Abianu sekundi bole Ifane reri Ifana tata Imanu sekundi Ekweji Obu ebano Obu ebe mnaga Mwa soro Sekundi webido kwalano Sekundi bamalitelano Sekundi babalitelano Obu ekweji Obido kwalano Bamalitelano Obido kwalano Sekundi webido kwalano Mereji maranibo Sekundi bamalitelano Sekundi babalitelano Igbo migwe kelekwa amunu. Ana m anabata unu ugbu a na emume usekwu Igbo. Asị m ọdịdị nwoke mma ya dịkwara nwaanyị mma. Onye anwụ na ama ibe ya efuna. Ndụ mmiri, ndụ azụ. Nwoke dịrị ma nwaanyị dịrịkwa. Egbe bere ugo bere. Ma nke si bi ebena, ha ji ebere n'osisi ọzọ maka na osisi erika nne na ala Igbo. Ụmụ Igbo daalụkwa. Anyị were ohere a wee na-ekene Promasidor Nigeria Limited bụ aka na-emebe ọnga ịgbanda dị na okiri bekee. Anyị na-asị unu jidekwa nke unu ji. Igbo m Igbo n'ụbọchị taa anyị ga-ewetara unu ofe onugbu dịka Igbo si akwado ya. Ofe a bụ ofe eji wee mmanụ ndị Igbo kpọmkwem, ofe onugbu. Maka omenala anyị si wee dị n'usekwu Igbo, anyị ga-egosi unu ma kọwapụtakwala unu ngwa nri anyị ga-eji wee kwado unu ofe onugbu. Ka anyị bịakwa. Nke mbụ bụ onugbu. Nekwe ya ị na-anya efu na ọ gbalịrị agbalị ọfụma. Iburu ụzọ ịṅa ya n'anwụ. Ma ọ bụrụ na ị nwere aka ike, ụfọdụ ada agba n'anwụ wee fọọ ya. Ọ dị otu a. Ma ịchọ ọ bụrụ na ị nwere aka ike, ịgba ya n'anwụ nke ọfịnwụtụ afịnwụ wee fọọ ya. Nekwe ebe a onugbu. Nke a bụ afọ anụ. Nke a bụ uru anụ. Nke a bụ ede. Nke a bụ isi okporoko. Ịchọkwa iwere arụ okporoko. Nke a bụ azụ ọkpọọ. Nke a bụ akpụkpọ anụ. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ ose ọkpọọ ejiri ose ndụ isi ofe onugbu. Nke a bụ nnu. Nke a bụ ogiri isi, ogiri Igbo. Nke a bụ ịsha. Nke a bụrụzie ogiri bekee. Chetakwa ọnga enyemaka ndị nne. Ngwa nri niile ada anyị n'iru ka anyị ga-eji wee kwado unu ofe onugbu dịka Igbo si eti. Ka anyị bịakwa. Anyị ga-eburugodo ụzọ sinye ede. Ị na-anya efu na nke a bụ ede ụrị nke na-agba agba. Ọ bụrụkwa nke a na-esi eli. Nke a bụrụ nke ị ga-esinye oge elie maka ilie. Ọ na-agba agba na akpịrị. Ọ ya ka eji esi ofe onugbu. Asaghị ya asa. Sapụ ya aja o ji pụta ụwa. Kwanye ya mmiri ga-eyi.
ka anyị sinyere ede ka anyị sinyekwuzie afọ amụ ọ nke gara ighe na ka anyị ji ebu ụzọ isinyegodi tinye nnu ogiri bekee ọnga eji m nke ntụ ntụ aga m etinyetụ ya mmiri tinye ọkụ ka anyị sinyere nke a ka anyị sinyekwugoduli mmiri a ga-eji wee saa azụ mmiri anyị adịgo mma ka anyị saa azụ anyị ga-asapụzi isi okporoko anyị asasịa azụ na isi okporoko olugo mgbe anyị ga-awụnyekwa anụ nke ọzọ uru anụ ka onyezie ife niile a na-ata ata anyị tinyekwuo mmiri tinyekwuo ogiri bekee na-ekwe ọnga nke mkpụrụ ịbụ aka nji anyị kpuchie ede adịgo mma anyị ga-asụzi ekịta gbanyụọ ọkụ n'ede ọ dịgo mma ka anyị sukwuzie ịsha asagokwu ya asa adigo mma ka anyị bezie akpụkpọ anụ tinyekwuo n'anya fụ na ọ dịgo nlo ọnya ka m ejirọ wee tinye mgbe m tinyere anụ ndị ọzọ usoro ibie ka anyị tinyekwuzie mmanụ
anyị etinye ose. Buchanye kuzie ede. Nja kwakọnyesi ngwongwo niile dị n'ofe a. Buchanye ịsha. Anyị tinyekwuo onugbu. Tupu ị na-etinye onugbu, ịgba mbọ fụ na ọ sụrụ ụsụ maka ada etinye onugbu ma ofe asụrụ. Mgbe ịfụ na ọ sụrụ ụsụ, onugbu a kịta ọkwa ịfụ ka ọ dị. Ọkwa ịfụ ka ọ dị na ọ gbara kịlịkịlị. Nke gbalịsiri agbalịsi nwere ike iji wee si egusi, ọ bụrụ ofe onugbu. Ọsụkọta, anyị abịazie gbalie ogiri tinyekwuo. Mana kịta ka tinyere nri ka ọ hapụ ịgbasasị ka o wee lọkọọ ofe a ine anya fụ na mmegbuchi ọfụma. Oge elugo mgbe anyị ga-eji tinye ogiri, mana ka anyị nenegodo ya bụ ofe. Wow! Ogene! Ọsụwagokwu ụdị asụsụ ọ na-ada ọ na-asụ. Ọ na-aga m na ntị. O yigokwu ụdị ife a na-eme n'usekwu Igbo. Ka anyị gbalie ogiri wunyekwuo. Ma nna ofe ga-egokwa ege. Ogiri isi. Ife ọ na-egbu. Etela anụ, etela azụ. Ogiri bụ ọgwụ ofe. Ọkachasị na ofe onugbu. Maka enwerekwa ife dịka ofe onugbu ma etinyere ogiri. Ogiri bụ na a na-ete. Iwu abụrụkwa na ị ga-akwọli ya akwọli.
kama ana m achọ ị na-akwọli nke m. Nwere ike tụnye otu a ofe na-asụ ọ na-agbalị. Ka anyị kụchenyazi. Kaba aka aga n'ọkụ. Oi. Ka bụ aka aga n'ọkụ. Otu okpoko ụtara anụ. Otu okpoko ụtara otu anụ. Hey! Ofe m nke o nyere ife achọ. Ogene. Oi. Ọ bụrụ otu a ka ofe onugbu na-adị, biko si dibe ofe onugbu ụbọchị ọbụla. Kwa ụbọchị si na-eri ofe onugbu. Kele wuya o. Ka ntinye tupu onye obere mmiri. Ka na n'ogiri abụọ. Ofe dị ma ofe dịkwa. Ghọtago? Enwere ofe, nwee ofe. Ha bụ ofe onugbu akwọrọ aka wee si. Ọsụkọ bịa n'ime ya nnu. Ọ bụrụ na nnu adịgo, agbanyụọ ya ọkụ, kupụta, chọbazie akpụ asụmala asụma wee gbalị ụgbọ nwamkpi. Ka anyị nene ofe a maka okpobego oriri. Ọ na-asụzikwa n'usekwu Igbo. Ọ na-asụ usekwu Igbo. Ya o. Asị m ọ bụrụ otu a ka ofe onugbu na-adị, siribie kwa ụbọchị. Kwada siribe ofe onugbu. Ka nnenegodo nnu tupu mgbanyụba ọkụ. Ọ gịnị na-afịọ? Ebe o, nke a bụ igwo n'ụtọ ya, inogide akpụ nogide inowe afọ. Nke a bụ ekwe ịgbanda ụnị. Ụmụ Igbo agbanyụanụ m ọkụ. A sị m na ofe onugbu bụ ejirimara Igbo. Ka nkupụta ka anyị nene. Ya o. Ị na-enekwa anya n'ite ofe ma o zuru ezu ka eze azụ. Ife niile a na-ata n'ebe a. Hey! Hey! Ka bụ otu okpoko ụtara, otu anụ. Otu okpoko ụtara, otu anụ. Hey! Ya. Ọ dịgokwanụ ka ọ ya adị o. Ụmụ ibe, ọ dịgo ka ọ ya adị. Ọ dịgo ka ọ ya adị. Onye gị ife achọrọ. Ofe m enye gị ife achọrọ. Ọ gịnị biko nụ. Hey, olili amaka. Olili amaka. Igbo m Igbo, nekwanụ ya.
nekwa na ebe a ofe onugbu dịka usekwu Igbo si wee kwado ya. Nekwa ya ebe a eji m afọ anụ, eji m uru anụ, eji m akpụkpọ anụ, eji m isi okporoko, eji m azụ ọkpọ, eji m ịsha wee kwadobeli unu ya na mmanụ Igbo. Ị nwekwara ike ijiri akwụ na eji m mmanụ Igbo ya na ogiri Igbo, ogiri isi, maka asị na etela anụ etela azụ ogiri bụ ọgwụ ofe. Ogiri isi ka m ji wee mekọnata ya wee weluzie ịgbanda bụ ogiri bekee ọnga nke bụ enyemaka ndị nne ka m ji wee gbatuo ya ogbe n'ife achọrọ. Mekwu ya ebe a ofe onugbu. Ọ bụrụ na nke nsiri taa dị gị mma, ọ ga-amasị m ka ị nọnyekwara m oge a n'izu ọzọ, ma zitere anyị ozi n'akara Facebook anyị. Anyị ga-achọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu-igbo. ma jegodo gbalụ ụkwụ na YouTube anyị ka ị were anya gị wee gbara onwe gị ekeresimesi, maka na ụmụnne inu anyị sigasịrị n'usekwu Igbo gbalụ kasa na YouTube anyị. Aga m asị gbalụ ụkwụ na YouTube anyị ka ịkọwaziela anyị efe fọn. Ụmụ ibe, ọ bụrụkwa nke ọha m n'ọnụ awụsa m ọwara ebe a. Aka m bụkwa aka na-esi ite n'usekwu Igbo, Odoziakụ Ifeọma Isione. Ka ọ dịbagodo na ụmụ ibe. Usekwu ndị Igbo ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ebidokwalanụ. Ekweji amalitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ebe anọ ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọpalitelanụ. Abịa n'usekwu ndị Igbo ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ ekweji, ọ bụ ebe anọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị